nze m ọzọ Igbo ndị ukwu onumekene n'unu Igbo nwe m ọ ka bụkwado unu nwaanyị Ngozi Mmadụ onye nta akụkọ gị na Igbo Amaka TV Igbo niile asị nke ha na-anọsụ na Igbo ka ọ mara gị ma mara bịa na ihe izu tata bụ ori ọma ndị be anyị onwe ihe ga-amasịkwanụ m na anyị bụ ndị Igbo nebele anya maka na unu mana ndị Igbo kwuru okwu si na a na-ebido n'oge chụba ewu ojii tupu chi eje ọ ya akala anyị bụ Igbo mma na anyị bidoro n'oge tinyebe anya n'ọtụtụ ihe na-emebizila anyị ihe kịta n'ala Igbo ka anyị bido n'oge na-ebenye anya malụ ụzọ anyị ga-esi wee mee wee zochinete ihe bụ ihe anyị maka na ọkwa ọtọ ka anyị gbasi wee nọrọ n'ilo maka na ọ bụrụ na anyị na-anya na mba dị iche iche unafụ ka ha si akwachinata ihe ha ọ bụ gịnị kpatalụ anyị bụ ndị Igbo jijila aka anyị wee na-emebisi nke anyị ọ bụ asụsụ anyị ọnọzi n'ụna ọ bụ afa ada akọ nke akọ ọ bụ ekpukperechi nke anyị agbọta anyị akpụghị ya n'ala ọ bụ omenala ọ bụ ụzọ anyị si ebi ndụ ntọala ọdịnala ihe niile ndị a anyị bụ Igbo ejiligo aka anyị wee kpụta ọnya nke kasị nke kịta bụ n'ezinụlọ maka na ọ bụrụ na ị na-anya na mpaghara soshal midia kwa ụbọchị ịfụ ka ụmụ nwanyị ọkachasị ụmụ nwanyị Igbo si wee nọrọ na mpaghara soshal midia wee jide ihe niile gbasalụ ezinụlọ Igbo wee na-akpụta ya kwa ụbọchị nwere mbọsị yara na-afụ nne m nna m sịkwa m nwanne dị m sị m nwanne dị m sị m nne dị m sị m ọtụtụ akụkọ dị iche iche na-ata alụ ntị ka ihe bụ ihe anyị na-anụ ọ bụ oge ọbụla na mpaghara soshal midia ọnya melụ njiwesị na anyị ga-etinye anya n'ihe gbasatalụ ezinụlọ maka na o nwere ike anyị na-anya kịta afụ ka ndị ọcha si ebi nke ha ezinụlọ father mother child children ọtọ anyị ụtọ maka na afọ m na ihe ọbụla gbasara ihe ndị ilo ihe ọbụla ndị ezi na-eme ọ na-aka anyị adị anyị mfe mmụta ọ na-aka atọ anyị ụtọ ọnya mere anyị ji wee chere na afa dịka gịrịgịrị ka mma wee karịa ihe dịka Obinna ọnya mere anyị ji wee si chere na ịsụ sụpịrị bụ nya bụ ihe ka mma ọnya mere o ji wee dị anyị ka ọ bụ na anyị mụta nwa na-asụli oyibo ọ bụla ya bụ na nwa agba akwụkwọ mana ọ bụrụ na ijee na mba dị iche iche ịfụ ka ndị mmadụ si wee welu asụsụ ha na-akpọ ụmụ ha okwu na-asụrụ ụmụ ha na-eme ihe dị iche iche o nwere obodo ị ga-eje na ya dịka obodo a mbini ya asụsụ ma ị bịara abịa asụsụ ha ka ị ga na-eme gịnị ka ị ga na-asụ ọ bụrụ na ị chọrọ ibi n'obodo a na ị chọrọ ịlụ ọrụ n'obodo a ị ga-ejeje mụọ nya bụ asụsụ maka na ọ bụrụ na ị mụtara nya bụ asụsụ ibe gị na-agbago o nwere ihe ọ bụla ị ga na-eme ọ ga-adị gị ka ị na-aga n'iru maka gịnị na nya bụ asụsụ dị mkpa mana ihe ọbụla gbasara anyị ji aka anyị na-akpụta ya kịta anyị abanyegozi na our family system ka anyị jirizie aka anyị mee gịnị gbutọpụ ya ka ọ nwụọ pee mana nke a agaghị eme nya bụ na mụ na gị anyị ga-agbakọta ọnụ wee mee gịnị wee banye n'ime movement anụnwa save family ntọala ezinụlọ Igbo anyị ga-eji aka anyị mee gịnị chekwaa ya save family bụ njem mụ na gị ga-abanye n'ime ya maka na ọ bụghị mụ ga-abịa dozie ọ bụghị mụ ga-abịa kwazie ọ bụghị mụ ga-abịa mee gịnị gbazie ezinụlọ nke gị ọ nke nwa ga-eme gịnị ga-eme ya ọtụtụ ihe bụ ihe anyị ga-enebanye anya n'ihe gbasara njem save family anụwa ihe anyị ga-enebanye anya bụ ọ bụ gịnị bụ ezinụlọ n'asụsụ Igbo ọ bụ gịnị mere eji wee kpọọ family ezinụlọ maka na anya bụ ihe bụ okwu na-abọ dị iche ewekọtala ọnụ ezi ụlọ achịkọta ya ọnụ wee bụrụ gịnị o wee bụrụ ofu okwu anyị ga-enebanye anya ihe melu ezinụlọ Igbo ji wee bụrụ ihe a akpọrọ ya anyị ga-enebanyekwa anya ndị ime ekili ọp ezinụlọ Igbo anyị ga-enebanye anya ụlọ ọbalụ na anyị bụ Igbo kwazili osolo ndị nna nna anyị si wee wube ezinụlọ anyị ga-enebanye anya na ọghọm ahịa dị na anyị jeli iwomi nke ndị ọcha na anyị jeje weta this type of nuclear family ha na-enwe father mother children anyị ga-ama ọghọm ahịa dị na ya
anyị ga-enebanye anya ihe ndị anyị nwere ike ịgbanwe maka na ụwa na modernize, right? Nya bụ na ọ ga-akakwa mma na anyị ji aka eme gịnị modernize ya nke anyị ka ọ mee gịnị ka ọ dị mma. Andị modernize ya bụrụ na anyị ga-ejizi ihe bụ nke anyị tụfuo ya wee welu nke ndị ọcha, bụrụ ya bụ modernization. Modernization bụ otu anụnwa ị na-aga kịta anụnwa echi niile, maybe in 1 week or some days to come, phone gasị gị update ya. Otu a ka ọ ga-abụ ọ bụrụ na anyị na-ebenye anya na o nwere ihe anyị na-eme na-adabanye ozi ka ekwesịrị isi na-eme, anyị ejiri nwayọọ mee gịnị dozikwa ya n'ụzọ a ọ ga-esi wee mee gịnị baala anyị. Ya bụ na ihe dị otu anụnwa bụcha ihe ndị anyị ga-enebanye anya n'ihe gbasalụ ezinụlọ. Anyị ga-enebenyekwa anya n'ihe akụkọ niile ndị anụnwa, nsogbu niile ndị anụnwa ndị mmadụ na-ewepụta na mpaghara soshal midia. Nne m asịkwa m, nwunye dị m asị m, nwanne dị m, ihe niile ndị anụnwa, kedu ụzọ a ga-esi wee mee gịnị wee gboo nya bụ mkpa, ka anyị hapụzie iji aka anyị na-eme gịnị na-ele onwe anyị kọbọkọbọ n'ezi, n'ihi na ọ dịrọ mma. Nya bụ Igbo nwe m, njem a anyị amalite gị ya, mụ na gị bụ ndị ga-eje ya. Nya bụ na ị ga na-esonye anyị na nke mbụ, bịanyela anyị aka ebe anyị fụledel subscribe. Ọ ga-abụ mgbe ọbụla anyị tinyelu ozi ka ị wee nwee ike wee nweta ya. Ọ ga-adị n'oge na-adịghị anya, oge ị ga-afụ m ga-anọkwa ebe a wee wetara gị ihe gbasalụ nchekwa ezinụlọ. Safe family is a movement for every Igbo soul. Afa m bụ Ngozi Mmadụ, onye nta akụkọ gị n'Igbo Amaka TV. Igbo nwe m, ka ọ dịkwanụ ka emesịa nụ, ọ dịnụ mma.